Good morning, everyone. Good morning to you all. Ụtụtụ ọma nụ ndị nke m. Ụtụtụ ọma nụ ndị Igbo. Ụtụtụ tata dịrị anyị na mma. Tata bụ ụbọchị ahịa Orie. Orie maala anyị mma n'ụbọchị tata. Orie weta ogologo ndụ na arụ isi ike. Orie wetala anyị ihe akụ akụ na ihe enwe. Orie repụla anyị ụchụ, repụla anyị ogbochi n'ụzọ anyị n'ụbọchị tata. Asị m ọmaka ma elu gị n'ụbọchị taa, gị bụ onye ọma na-ege m ntị. Ya bịa dịrị gị mma, ụmụ ọdịnala na mba ụwa gbaa gburugburu. Cheta na onye na-anụ ọnụ ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụ ọnụ m bụ Ọkịja Ihiala Local Government dị na Anambra Steeti. Ọ ka bụkwa naanị otu akara ekwentị ka m nwere na WhatsApp 081-861-13606. Ya bịa ma alụ gị mma n'ụbọchị tata. Ya bịa dịrị gị na mma ise. O nwere ihe m chọrọ ịkụzitu na-atụfughị oge ọbụla. O nwere ihe m chọrọ ịkụzitu ịlụtụ aka n'ụbọchị tata bụ ahịa Orie. Ife dị na mbọsị ahịa ọmụmụ gị, mbọsị ahịa ọmụmụ mmadụ, the market day you were born. N'ọdịnala na omenala Igbo, ndị Igbo valulu ụbọchị ahịa. Ndị Igbo nwere nkwenye dị ukwuu. Ndị Igbo nwere okwukwe na nkwenye dị ukwuu n'ebe mbọsị ahịa amụrụ onye dị. Dịka onye ọdịnala, ife izi dị mkpa ka ịchọpụtago n'ebe ị nọ bụ ụbọchị ahịa ịbịara ụwa. Ihe izi dị mkpa ị kwesịrị ime dịka onye ọdịnala, ya bụ ihe mbụ bụ ịchọpụta ụbọchị ahịa gị, bụ ịchọpụta ụbọchị ị bịara n'ụwa, mbọsị ị pụtara ife n'ụwa ị nọ n'ime tata. Ọ bụrụ na ịchọpụta ụbọchị ahịa mụrụ gị, ọ ga-enyelu gị aka nnukwu. Dịka ụfọdụ ndị na-adị confused, ụfọdụ ndị bịa ha na-agbagharị. Ụbọchị ahịa gị ga-eme gị iloketie chi gị ọsịsọ. Ụbọchị ahịa gị ga-eme gị iloketie onye lọrụ gị ụwa, chi gị. Ụbọchị ahịa ga-enyelu gị aka ịchọta chi gị n'oge. Ụbọchị ahịa ga-enyelu gị aka ịkọmunicate with chi gị n'ọdịnala. Once gị na chi gị dị n'izu, once ị na-enwe good communication between gị nwa na onye ahụ lọrụ gị ụwa, ife ndị ọzọ ga-adịlị gị izi nweta n'ọdịnala. Ọ bụrụ na ị chọrọ ịchọpụta mbọsị ahịa gị, ị nwere ike ịkpụ ya mbọsị chi onye, mbọsị iji bịa ụwa. Ọ dị vital, ọ ya bụ your lucky day. Mbọsị ahụ ka ị ga-ekpe ekpere ọ gazielu gị. Mbọsị afọ ka ị ga-achụkarịsị àjà ole. Mbọsị afịa mụrụ gị, ọ dị mkpa rie nne. Mbọsị ahụ ka ị ga-emekarịsị ife dị ya, ihe ndị ị na-ezube. Ọ bụ na o nwere ife dị gị mkpa, ọ bụ na o nwere ihe ị na-ayọ, ọ bụ ebe ị na-azụ afịa, ọ n'ebe ị na-alụ ọrụ, ebe ọ bụ n'ebe ọ mbọsị afịa afọ amụrụ gị. Ịchọpụta mbọsị ahịa amụrụ gị, mbọsị ahụ ka ị ga na-eme excel, mbọsị ahụ ka ị ga na-etulu ugo n'ife ọbụla ị na-eme. Ị bụrụ onye ọdịnala, chọpụta mbọsị afịa amụrụ gị. Ị ga-achọpụta ị na-azụ ahịa, ị ga-achọpụta na mbọsị ahụ ka ị ka azụkarịsị. Ị na-alụ ọrụ, ị ga-achọpụta na mbọsị ahụ ka ị kachasị enwe iru ọma n'ife ọbụla ị na-eme. Chọpụta mbọsị afịa amụrụ gị, ọ dị mkpa. Ọ bụgodu na ị chọpụtabere chi gị, na ị mabere onye lọrọ gị ụwa, na ị chọpụtabere chi gị, na ị na-adị confused. Ị nwere ike isi na ịgba afọ ebe a akpọlụ gị onye ọzọ, ịgba afọ ebe a akpọlụ gị onye ọzọ, ijee n'afa asịkata gị na onye lọrọ gị ụwa n'Okonkwo, ijekwe asịkwa gị na onye lọrọ gị ụwa n'afa mefuna, asị gị nke asị gị nka. Ibido na-adị confused, mind ga na-adị biased. Adịzina biased, adịzina confused. Trace godo afịa mbọsị amụ gị, ọ ya bụ the key. Trace afịa mbọsị. Ị nwere ike ije n'afa, afa agwa gị nekwa mbọsị ahịa n'ọhịa bụ ahịa chi gị, gị na mbọsị ahịa chi gị. Ị nwere ike sịba afa mba na ịchọ ka ị mara onye anwa, ịchọ ka akpọlụ gị afọ onye ụwa gị ahụ, na ịchọrịla ka ị mara afọ ya.
ijide mbọsị afịa chi gị ịgabago. Ibido na communicate with onye ụwa ga na-enwe good rapport with your reincarnated spirit. Onye ụwa gị ga-reveal onwe ya to you. Ka ị ghara ịdịzi confused. I'm enweta this report. People na-ekwu agara m ebe a akpọrọ m onye, agara m ebe a akpọrọ m onye. Ka m si mee ka m na-agwa gị, chọpụtagodu mbọsị ahịa chi gị. Nwee good rapport with onye ụwa gị, gberegodu mbọsị ahịa chi gị ahụ kpebe ekpele, were ya gọba ọfọ. Onye ụwa gị ga-reveal ụlọ gị, gwa gị afọ ya, ka ị ghara ịdịzi confused. Onye ụwa gị ga-abịa gwa gị onye a, ọmụnwa bụ onye a, ọmụlọlọ gị ụwa, ọmụnwa bụ chi gị, mụ bụ onye ụwa gị. Mbọsị afịa dị vital. Usoro ị ga-eji chọpụta mbọsị afịa gị, ị nwere ike itrace ya n'Igbo kalenda. Mana some Igbo kalenda na-adị confusing. Some Igbo kalenda itrace ya ebe ahụ ị ga-adị confused. Ọ na-afa ka ị nwere ike itrace ya, ọ dị authentic. N'afa ka ị nwere ike itrace mbọsị afịa gị, ọ dị authentic. Because n'ọdịnala Igbo I believe na ọkụkọ nara anụ ụla n'ụbọchị aga na ya banye n'ụbọchị ọzọ. Ọ bụ na ọkụkọ nakpuru anụ ụla, o nwere ndị bụ 6 ka ọkụkọ ji anakpu. Ọkụkọ nakpuru anụ ụla, the moment ọkụkọ nakpuru ụbọchị nke ahụ agana. Otu tata bụ orie, tata bụ ụbọchị afịa orie. 6 o'clock tata ọkụkọ nara anụ ụla tata, anyị abanyego afọ. So ị nwere ike ije n'afa, o nwere ike amụọ gị ebe 7 abalị. Ije n'afa, afa na-afụ mbọsị afọ, nọ mbọsị afọ ka a mụrụ gị, because ife afa ji afụta mmadụ bụ mbọsị afịa. Ihe mmụọ ji afụ mmadụ n'afịa bụ ihe mmụọ ji afụ mmadụ n'ụgbọ afa. Ihe ezumezu mmụọ ji malụ gị n'ụgbọ afa bụ afa mbọsị chi gị, afa ahịa chi gị, mbọsị ahụ a mụrụ gị. Ya ka afa ga-recognize. Afa gị bụrụ Chidubem, afa gị bụ Chisom, afa gị bụ Chinenye, afa Maria. Ife afa gị aka piki ọsịsọ n'ebe ị nọ bụ ụbọchị afịa chi gị, ụbọchị afịa. Ọ bụrụ na ị trace ya through kalenda, ị nwere ike ịdị confused at times. Because na nkwenye ndị Igbo bụ ọkụkọ nara anụ ụla, anyị abanye ụbọchị ọzọ. Otu a taa bụ orie, ọkụkọ nakpuru anụ ụla tata, anyị abanye ga afọ. Mana ị nwere ike ị ka na-agụ ya, o nwere ike ịbịa nye your birth certificate, ine mgbe a mụrụ gị, ine your birth certificate, ị ga na-etresi ya through Igbo kalenda. Igbo kalenda na-agwa gị na amụrụ gị n'orie. Taa bụ 8. Igbo kalenda na-agwa gị na amụrụ gị n'orie. Ije na afafa na-agwa gị afọ. O nwere ike mbọsị amụrụ gị, ọ bụrụ na ọkụkọ anabagola, abago ụbọchị ọfụlụ. O so na-eme ndị mmadụ fa na-adị confused n'ọdịnala. Onye asị gị na oje n'ebe a, agwụ ya afịa nke eje ebe a, malụ the particular time eji mụ gị, it determines your market day. Ọ bụrụ na abaa na ụbọchị ọfụrụ, mmụọ ga na-afụ gị n'anya. Ihe mmụọ ga-afụ n'afa, ihe ọ ga-afụ bụ ụbọchị ahịa chi gị, ụbọchị ahụ amụrụ gị. O nwere ike birth certificate ga na-ekwu ọzọ, Igbo kalenda a na-ekwu ọzọ. Chọpụta ụbọchị ahịa, ọ dị vital. Ọ ga-enyelu gị aka ma ị communicate with the forces with you, ị communicate with otu so gị. Ụbọchị ahịa gị ga-enyere gị aka. Ya hụ first thing ị kwesịrị ịmata dịka onye ọdịnala. Ị batala ọfụ n'ọdịnala, ị tetela ọfụlụ, ị dị awakened newly. Chọpụta ụbọchị afịa. All that day bụ your lucky day. That day ka ị ga-eme ihe ọnwụ na ị chọrọ ime, ọ gazielu gị. Ebe ahụ a sị na eje na enweta favor, ọ mbọsị afịa gị ka ị nwere ike iji nwee favor. Mbọsị a ka ị nwere ike ị na-akpọku chi gị, iwere ọjị ị na-akpọku chi gị, na-ayọfa amala, na-ayọfa iru ọma, iwere nzu, iwere edo, ị na-atụkwu mmụọ ndị gị na faso, na-ayọfa iru ọma, na-ayọfa mmepe ụzọ. Ụbọchị afịa ga nwa, mbọsị afọ ka ị ga-enwe nsọ. Onye ọdịnala ọbụla kwesịrị inwe nsọ. Ị na-eme ọdịnala ma ị nwere nsọ, ị mara ihe ị na-eme. Ị na-eme ọdịnala na-eso mmụọ, ị ga-enwe nsọ. Nothing good comes easy. O nwere ife ọma na-abịa that easy. Ị ga-atụfu before ọ ga-atọ ụta. Ọ ga-ata gị afụfụ before ị nweta ife afọ ị na-achọ. Ị masị m na ị na-eme ọdịnala mana ị nwere nsọ, ihe ọbụla dabata ọcha osi butelu gị, ọchara osi butelu gị,
ebe ọ bụ na ifuli tinye aka gị, ebe ọ bụ na ifuli tinye ụkwụ gị, ebe ọ bụ na ifuli tinye arụ gị, mana ị na-eme ọdịnala, ị nwere nsọ, ị mara ife bụ na ihe a bụ ihe lụrụ alụ, ị mara ihe bụ na ihe a isi na ọdịnala nke gị nwere nsọ, ị mara ihe ị na-eme. Mbọsị ahụ bụ afịa chi gị ka ị ga-edebe nsọ, ị na-alụ ọrụ mmụọ ka o nwee ike na-agazili gị, ị na-agba mbọ n'ọdịnala ka o nwere ike ị na-afụ ife mbọ ị na-agba, ka ị ghara ị na-asị n'ime na nke a mee nke ọ gaziro, na-etinye gị aka ebe a tinye ebe a ọ gaziro, na ị na-adị confused. Ama enweta dis complain na ị na-adị confused ime na nke a mee nke a na ọ garo. Mbọsị afịa chi gị a ka ị ga-edebe asọ, mbọsị afịa chi gị a ka ị ga-edebe nsọ, mbọsị afịa chi gị a ka ị ga-adị ọcha inside and outside. Mbọsị afịa chi gị, mbọsị afịa ị bịara ụwa, nnukwu ụbọchị ka ọ bụ nyere gị. In fact, ọ ya wụ your birthday, ya wụ your eighth day, ya bụ your reincarnated day. Mbọsị afịa, mbọsị ahụ ka ị ga-edebe nsọ, mbọsị ahụ ka ị ga-adị ọcha, ma interaction gị na ndị mmadụ na-enwe. Mbọsị afọ ka ị ga-ayọta iru ọma n'aka chi gị. Ụbọsị a m na-agwa gị bụ ụbọsị afịa gị ka ị ga-ayọta iru ọma n'aka otu gị na faso, n'aka ndị otu gị, n'aka ndị ụwa gị. Ọ ụbọsị afịa gị, chọpụta ya. Ịchọpụta ị ga-adịdebe confused, ịchọpụta ya ịma ị ga-enwezi time na-asị na ijere asị gị na nka ije asị gị na nka asị gị na onye ụwa gị bụ nka asị gị na witi afịa chi gị, witi afịa chi gị, ị na-edebe ya asọ, kwụba aka ya ọtọ, na-akpọku mmụọ. Mbọsị anwa chi gị ga-eruvil lugo onwe gị, chi gị ga-abịa igosi gị onye ya bụ na nlọ. When the communication bịa dị deep, mgbe ị bido na connect nwayọ gradually, dịka m na-agwa gị all the time, not gradually ka eji eso mmụọ, anaghị eso mmụọ n'ike. Ịbịa chọpụta afịa mbọsị, maka na mbọsị afịa gị ka afa ga-akpọ gị. Mbọsị afịa gị ịchọpụta mbọsị afịa amụrụ gị, welugodo mbọsị ahụ na-eje n'afa iji ịgba afa, si afa Okonkwo bịara afịa, bịara ịgba afa, na onye bịara ịgba afa bụ nwa afọ. Welu mbọsị afịa gị agbagodo afa ka ịfụ ka afa gị ga-esi tọgbọ ka ute. Ihe mmụọ na-afụkarịcha bụ, ihe afa na-afụkarịcha bụ ụbọsị ahịa chi gị, ihe ahụ o ji mara gị na mmụọ, ihe ahụ ndị mmụọ jiri mara gị ka ahịa ka afa ga-afụ ozugbo ozugbo. Idebe mbọsị afọ ọfụma, ị na-akpọku mmụọ, ha ga-aza gị. Ịbịa bido interact with onye ụwa ga onwere much thing rijulu afọ to connect with your onye ụwa. Ife your spirit need bụ dị dedicated, that's all. Welu nzu, wele edo, wele ọjị na-akpọkufa, ị na-eme ya. Igwe onye ụwa gị, review yourself to achọ ka mmata gị mmụọ, achọ ka igosi m onwe gị mmụọ, achọ ka mmalụ kele akara aka m, kele ife ji maka ya wee bịa ụwa. Eziokwu na afọ agwụgwọ m nke a, achọ ka igosi m onwe gị. Afa gbalụ gị n'ibe eze nwanyị, afa gbalụ gị n'ibu dibịa, na ba welu nzu na ọjị connect with onye ụwa gị ka o reveal ọlụ gị aka dibịa gị. You can be an extraordinary woman, you can be an extraordinary man in any area, in any field of your life. N'ife ọnụ ị na-eme, ị nwere ike ịbụ eze nwanyị, ị nwere ike ịbụ ọkachamalụ, ị nwere ike ịbụ eze nwoke. N'ife ọnụ ị na-eme, nke gị dị iche, nke gị pụtara ife, nke gị gaziri agazi. Ọ ya nwa bụ n'ịbụ eze nwanyị ọ n'ịbụ eze nwoke in your field. Ije n'afafa gbalụ gị, n'ịbụ onye dibịa, n'ịbụ onye eze nwanyị. Connect with your reincarnated spirit, connect with chi gị ka ọ guide ya gị. Mgbe ị bịa dị close with onye ụwa ga, ị bịa dị close with chi ga, na-akpọku ya, na-enye ya ọjị, na-enye ya nzu, na-enye ya na interact. Ọ ga-abịa na nlọ, ọ ga-abịa true vision gosi gị, mepee gị anya karịa ntụ ahụ ị nụrụ n'afa. Ọ ga-emepe gị anya, ọ ga-akụziri gị usoro na ebe a chọrọ ka ọlụ gị gbanye. With ụbọchị afịa chi gị, you are covered. Mbọsị anwa ka ị nwere authority I speak to nature and the forces with you. Ha listen ya to you. Ọsịsọ. O nwere ife mgbagwoju anya dị na ya.
onwere ife na-ebu confusion, onwere ife ga-aji dị, onwere ife kwesị ka ịdị confused. Trace mbọsị afịa gị, oge nyelu gị akarịa nne. Ọ ga-eme gị ghọta ife ndị ghọtabero, ọ ga-eme gị ife ndị na-agbagwoju gị anya ga-abụ ị na-ajụ ya mmadụ, ị na-asị na ịmara ka onye ahụ ga-esi wee ghọta ya, maọbụ ị na-ajụ ya mmadụ, ị na-asị na nkọwa onye afọ nyelu gị na odoro gị anya. Trace mbọsị afịa gị, mbọsị afịa chi gị, ị nwetara na mbọsị afịa ị bịara ụwa, ọnya bụ isi iji nweta ya, wee na-aga ọfọ, were na-ekwu okwu mbọsị anwa, were mbọsị anwa na-abịa close to your onye ụwa. Ọ ga-erivilulu gị onwe ya, gwa gị onye ya bụ, kpọlụ gị afị ya, ị gaghị adịzi confused. Ọ ihe a ka m si ka m kọwaa n'ụbọchị tata. Ife a ka m si ka m rụtụrụ gị aka n'ụbọchị tata. Gị bụ onye ọma gelụ m ntị, ka chetakwa na onye ka na n'onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anọnụ m bụ Ọkịja Ihiala Local Government dị na Anambra Steeti. Ọ ka bụkwa naanị otu akara ekwentị ka m nwere na WhatsApp, enwero m ịbụọ. Ebe ọbụla ịfụlụ any other WhatsApp nọmba na-abụrụ nke a m na-enye gị, ọ bụrụkwa eze nwanyị ọma mmiri, 081-861-13606. ya gazielu gị tata ụbọchị orie. Mmiri ọma zoo na ndụ gị, zoo na ndụ m. Ọmaka bịa meelụ gị n'ụbọchị tata, ngwa iji ekonye akwara anyị na gị, ọgazi ekpele ọma, ọfọma, ndụ ogologo, arụ isi ike, ịkpata ego ka m na-agọlụ gị. Ife ọna bụ ife arịrị na ndụ gị tata ka m si ya dere du. Ife ọna bụ ogbochi, ife ọna na-achụghalị gị, ọ na-achụghalị gị na mmụọ, ọ na-achụghalị gị n'ife, ihe ọbụla ka na-eme gị iji enwe obi abụọ, ife ọbụla ka na-eme gị iji wee nọ n'iru uju, asị m ya dere du n'ụbọchị tata, ya bịa dere gị mma, ya gazie. Anyị ga-afụkwa n'oge ọzọ. Biko ọbụna ịnweta vidiyo ma ishi anya dịka ị na-eme ntu a, anagbuolu gị ọgụ ife, anagbuolu gị ọgụ nzuzo, ya bịa gaziere gị. Anyị ga-afụ oge ọzọ. Daalụ rinne, ya gazie. Ise.